Odim kiki na mi ya. Uju. Tell her I'll get to the bottom of this. On your chance. Not horrific. Ihe abụkwa sọ nwaanyị na-agba chidala ya n'aka. Mana ọ na-asọ n'ụmụ nsọ. Ọ bụrụ na ọ bụ ọgwụ gị ya. Ị mara na ndị obodo a ga-achụpụ gị. Nwere ihe ga-eme ịṅụ anwụ gbaa gị ime nkọ gị Ọjị na-eme anya ibutukọ onwe gị ana ka ị ga gị na obele nwa si na-agba egbe ọnụ. Master, Nche is thief goat, Ikenna man is do impediment. Ebe anyị kọ kịta ka a na-akpọ ifochakpi wọ.